God, a woman of God, a woman with the heart of God. Wherever you are, let the mercy of God find you. Every purpose, every dream, every ambition that made you gather these people for the kingdom, it will come to manifestation in the name of Jesus. Your pocket will never lack money. You will not lack money. In the day of trouble, Jehovah himself will come for you. In the name of Jesus. And I want to prophesy to somebody here. You are living here with a testimony. After praising God in advance, the month of June will be a month of miracle, a month of celebration. In that area is now that begin to celebrate now.
Igbo ndị ọma, anyị ekele gị ka ị si na-ekiri egwu Igbo na chanel anyị. Biko gbakwa mbọ ka ịkwado anyị site na sọskraịbụ na chanel anyị nke a bụ Igbo Songs TV. Biko sọskraịbụ ka asụsụ Igbo wee na-aga n'ihu, ka egwu Igbo na-aga n'ihu, ka omenala Igbo na-aga n'ihu. Udo dịrị unu. Welcome to Igbo Songs TV. Please subscribe.